Ndị mana ege m ntị ekenekwa m na ebe nọ na-enene masị m udo dịla onye ọbụla na afụgo na nwoke nọ pụtago n'iru ọgụ ka anyị bịa chụwa ego so mana anyị nọzikwa n'iru ọgụ news bịa break out na Nmiri Eweilo Okalakwu na onwe ndị kpụrụ ya allegedly because as a time of filling this report I enwetabeghị any video proof that na akpụrụ ya, only write up. 3 people has confirmed it. Ndị nọ na eastern part of Nigeria confirm go the thing that na megine na some people bịa kpụrụ Nmiri Eweilo. So there's speculation going on now on the internet shows that no government, n'aka government be heading n'ime ya because na onwe called na ya kpụrụcha ndị ọzọ asị ka hapụ Nmiri Eweilo because emele na-emela na ha nche na-eso na ndị pollute mmiri, ha nche so na ndị megine ndị polluturu mmiri dị na Anambra State. But as we are waiting for the release video to show that none the government kpụrụ Nmiri Eweilo like other people see women and official statement coming from them, it is high time onye ọbụla megine begin to speak out against the evil and impurity going on in Guinea, in our land. Yes, also man eziokwu because I found the need of people to say get release yakwa, get release hit, get release. Did you people consider the damages these guys made? Because now apolocha ndị ọzọ hapụ Nmiri Eweilo shows that there is an investigation going on. Because ọbụna mgbe bịa kpụrụ ha nche at the same time, ịma yes na a na-ekwu ya ọ dịka abịa kpụrụ ha nche at the same time, ọ dịka ọ plan something, mana ọ na-ahapụrụ Nmiri Eweilo wee na-achọ ka o nwee nchegharị, mana o nwere ike onwe ihe gọọmenti fụ or out of other investigations a na-eme ya wee bịa kpụrụ ya. But like I said from the beginning, onwebe ndị that can categorically confirm no gọọmenti kpụrụ ya, mana onwebe ndị ya sịkwanụ gị nọọ ndị oji egbe eje n'ike bụ ndị kpọrọ ya. But as this video is going, we are saying that no again allegedly arrested because mmadụ ebe bịa sị na ekwu ihe m kwuru echiso nji eweli iru m wee kwuo okwu na video wee na-asị unu na 3 people that have confirmed this thing na-ekwu na n'aka gọọmenti dị n'ime ya. Mana anyị nwakwu nọ ebe m nọ n'iru ọgụ na-achọrọ onwe ego m daily 2k m. I cannot be able to give any video update now because there is none that shows, because it happens early in the morning on the Nmiri Eweilo, so I can be able to post the video shows that I'm making Nmiri Eweilo abana n'ime. But on ọbụna osi na dem, keep your hand crossed and also making keep the update. I na-ewetelu update na-abịa because na assistance now Operation Udo ga-achị na Anambra State. Enwe videos m eme that, but that is when I'm done with the project in Jinaka. On project in Jinaka now, so you can see it here project in mother, but let me not expose it too much. But once I'm done on my video, I'm replying JPAC because JPAC has positioned itself as an end-time beast that is against the end-time movement of God, and he needs to be contained. In the EB order, we are coming back to make that video. But regarding Nmiri Eweilo news, more updates are still coming for that. If you watch that video, Kabaru, share ya, carry me can tell you more updates. And the bike can